ka nkụziri gị obere ihe ma ọ bụ obere ihe ị ga-ama. Nwekwara ka ọ bụrụ na ị ma o mana ịmogo na-abịa kụsikwuoro gị iwe sị ka ị dịkwa shọ na ihe ahụ ịma ọ eziokwu ka ọ bụ. Ngwa ṅaa ntị ka m weta gị nso. Ndị be anyị nwere ihe a na-echezọ, mana ihe a na-echezọ ndị mgbe gboo a na-echezọ ya. Ihe a na-akpọ na ekutelu nwa nara ego nwa ego. Efere ihe ndị mmadụ na-eme ejiri ego nwa. Ihe ahụ abụkwa asụsụ. Mmadụ ọbụla na-asụ ya na-adị iwu megidere mmadụ ma megide Chukwu. Ada ekwu ya ekwu, ada ekwu dị ife afọ ekwu na mmadụ bụ mmadụ ka mmadụ bụ. Mana onwe nchọ ka nkụziri gị imirikiti jere kute nwa imirikiti. Ọ na-abụ kebe ibe bụ adị mmadụ 100 mmadụ 20 ka ọ na-efevọ. Mgbe ụfọdụ ha efevọ ndị ọzọ. Ama m na-aghọta m. Mana chọ nka gwa gị ihe mere o ji wee ya na-efevọ kebe. Ihe o ji wee dịka ọ na-efevọ kebe ụfọdụ ndị bụ ka esi mebe ya na nke agba ọfụrụ. Mgbe gboo ọ na-efevọkwa. Maka na mgbe gboo ọ mere ndị ọbịa ka ha ji wee wuwe wee nọrọ ruo taa. Ma gị mara na agbụrụ bụ agụ agbụrụ mbụ gụọ agbụrụ ịbụ ọgụ agbụrụ ịtọ ọ ṅachaba. Ụfọdụ akụkọ akọrọ na-aga n'ime ị mara ịghọtago na ebe anwụdebere ka a na-abụ ọkpara. Anụ nwa ọbụla a mụrụ amụ ọ bụrụ na anụ mburu eburuo ya ma ọ bụ na ọnwa egburu ya ọ ga-etoriri. Ọ bịakwa n'ito bịa mewebe ofuma ọ bụrụ nwaanyị nọọ naanị aja agwa ka ọ na-abụ mmadụ kpaa ajụwa ka o si eje. Mana mmadụ ọbụla pụtara ụwa na-akpa agwa malụ mma ada ajụkwa ka o si eje. Ụna agọtakwara Igbo nke a agwa onye butere mkpụrụ ma asị agwa mmadụ butekwanere ịhụnanya. Ikpe ezi agwa ahụghị n'anya, ịkpa aja agwa akpọghị asị. Onwe onye chọrọ onye na-akpa aja agwa mana mmadụ na-akpakwa aja agwa. Mana na ntị ejiri wetara gị ka ịghọta abụ maka ndị na-ekute nwa. Ọ ka na-aga n'iru aka na-ekute ma taa. Ọ bụrụ na ije kute nwa ka esi eme ya mgbe gboo, ije kute nwa ahụ ikuri abịa ifugo na ihe a abụrụ na nwa anụmanụ ọbago gị aka. Ọ bụrụ na ị bịalụ eje n'ebe nwa daa akwụkwọ ma o jee saịn nke a ma ọ bụrụ ya bụ ebe ahụ ka ọrụ dị. Ọ bụrụ ya bụ ebe ahụ, ọ bụrụ ya bụ isiokwu, ọ bụrụ ebe ahụ ka ọrụ dị. Ọ bụrụ ebe ahụ kacha mkpa mana ọ dị mkpa. Ihe eji eme ya bụ ka ihe oyibo kpụrụ ka ọ dị lega ka o wee anya. Ọ ya bụ nke ahụ. Ndị mgbe gboo mere ya mekwara nke ha ka o wee anya ka ọ dịkwa lega bai akpọta nwa ahụ ịghọtago agọrọ ya mmụọ. Ịghọtara kịta agọrọ nwa ahụ mmụọ. Ọ bụ na ihe a bụ mmụọ agọrọ ya mmụọ. Mgbe ahụ bịara ịgọrọ ya mmụọ anọrọ ebe a ewepụ nwa ahụ awọrọ. Ọ bụ na ya na-akpọ awọrọ ewepụ ya awọrọ. Eji ọkụkọ na-adị ya, ji na-adị ya, ụmụgodo ma ọjị mmanya nwere ka esi eme ewepụ ya awọrọ. Awọrọ ahụ a ga-ewepụ ya awọrọ ebe ahụ o si. Ọ mebụrụ na agbụrụ o si were bịa na ọda aga. Ọ mebụrụ na agbụrụ o si ma ọ bụ onye tụrụ ime nwa ahụ bụ ajọ mmadụ. O mebụrụ na onye tụrụ ime nwa ahụ na-akpa aja agwa. Ya kpatara oge ji abụ nwa ahụ rutegha gị aka ije wepụgodi ya awọrọ. I wee were awọrọ nke unu ezinụlọ were awọrọ ahụ webe. Ya kpatara na mgbe ahụ bịa ọ mụrụ ụfọdụ ndị ga-abịa bịa ndị mgbe gboo mee ewere ihe ịghọtago ewere ihe kobe nwa ahụ n'onu mgbe ọha a mụrụ ya ọgbọ pempe n'afọ ya ekobi ya ihe o nwere ihe ọ ga na-eko. O nwere ihe ọ ga na-eko n'onu. A na-anụ ya anụ, a na-akwado ya akwado. Ịghọtago ihe ahụ ekobere ya bụ ahụ ju oge oyi, ahụ ruo oge ana, ihe eji akpatu anya ana. Ọ mebụrụ onye anya ga-adị n'elu echi maọbụ ibe ndị a abịa ewuo nwa ahụ awọrọ. Ewepụ ya awọrọ ewepụ ya awọrọ ebe o siri bịa. Ọ na-abịa ije ịgba afa na ịchụ àjà n'isi ya ka ọ na-ere. Ndị Igbo ị na-agọtakwara ihe a ka ị wee mara. Ọ mere nchọ ịkọwara gị na-aṅa ntị. Ọ na-abịa ije ka ije jụọ ese ya ka a na-afụ ya. Then esiga ebe a abịa na ebe ọ bịa n'aka gị webe ha ya wọrọ ụlọ. Ị ga-afụrịrị onye ga-abịa na mmụọ bịa makụọ ya ọ bụrụ onye lọziri ụwa maka na ọ bụrụgo nke gị mgbe ahụ. Ị na-agọtakwa Igbo a mgbe ahụ ị mechara ya ndị niile bụ ndị gị na ha na-adị na mma ma ezinụlọ ma ndị ekwe na ibe ma ndị nọ na mgbu bụ ndị ichie. Ị ga-afụzi mgbe ahụ wụpụrụ ozugbo ndị ichie ahụ afụ na-enwe na mmadụ ọfụọ nke ha si na agbụrụ ha efuzie ya mgbe ahụ abịa pụọ ya agbazie afọ ahụ n'isi ya enwe afụ mmụọ a
mmụọ abịazasị na onye a nọrọ ụwa onye ịgotago ọ nọrọ n'ahịrị ezinụlọ ọkwenye n'ahịrị ezinụlọ mgbe ahụ ọ kwenye n'ahịrị ezinụlọ mgbe ahụ ka ọ bụ nwa ọ bụrụ na onye anya dị n'elu maọbụ onye arụrụ ala tụrụ ime ọmamezi afet n'ụwata ụwa mgbe ahụ ọ gbanwego from ịbụzi agbụrụ a batazie na agbụrụ nke gị nwa bụ onye kutere ya nwa bụ nwa ọ na-emezi ka ndị bụ unu ọ na-akpa agwa ka ndị bụ unu ọ na-eme omume ka ndị bụ unu ọ na-eme ka gị asị gị na nna ya mụrụ ya maka na onwe na-alụ m ụwa ihe ọ bụla ijezi ime n'isi ya mgbe ahụ ịghọtago ịgba ya agụ efu ya ịgba ma ọ bụ eke na ori na afara nkwọ ka a mụrụ efu ya ihe ọ bụla ị chọrọ imere efu ya ịchụ aja n'isi ya ore akparamagwa ya ga-adịzi wide ịma enyi wee kọwaa ihe ndị a bụ na imirikiti ama akụ ya na imirikiti ma bụ edere m adopt ime aha ya adopt ahụ ị na-eme agwụgo lara emeta ya n'ụka na-akpata ya n'omu ihe fụrụ ka bụ ka kacha ọ bụrụ na onye nọ naanị m na Chukwu mere gị ọgọ o wee bụ na onye ahụ tụrụ ime nwa ahụ bụ onye isi dị mma ma gị marakwa na omekwa onye isi dị mma ga-abụ ọtụọ nwaanyị ime ọgbaghị anya marakwa nke ahụ omekwa onye kpakọrọ ọnụ ga-abụ ọtụba nwaanyị ime onuo ya aka mana o nwere ndị bụ nọ maka ụjọ ihe nwunye ha ga-ekwu maọbụ ihe ezinụlọ ga-ekwu maọbụ na obere nwa maọbụ na ọ na-agba bọyị igotago mana isi dị ya ma na-egwu ekweri ya kọta nekwa ihe o mee ịdị lọka isi ebe ahụ were si ebe a kute nwa onye ahụ mụrụ akwa ịghọtago ịbịa ị ga na-afụtụkwa mmadụ n'ime ya mana ma o mere ka o wee nwee ike ịnọ n'ọgbụgba ndụ ezinụlọ nke unu maka ezinụlọ niile nwere ka ọgbụgba ndụ ha nwere mgbe gboo ruo taa ịkacha ya n'ụka ọ dị ebe a ya kpatara na asị gị na o mere ka famili anya ya na-eme ụdị ihe a famili anya ya dị ebi otu a famili anya ya dị eme ntu a mbambam onye nke a na-emekwa ka onye na-eme otu a ọ agwa ka ọ na-abụ mmadụ kpaa na-asị na onye a na-emekwa ka onye toro na famili ọ bụrụzi onye a ga-akọ akụkọ n'isi akọ nke a mekwa dis and that and this mana ka o were bụrụ onye famili gị iji yipụ ya awọrọ nke unu onye a yiriri awọrọ bụ awọrọ nke unu that is final for you obidozie ebibezie ọ na-abụ ije rụọrọ ya agwụ nsi ọba ije merie anyanwụ na eze enu ọba ije gbaa agụ ọba ọ na-eto na-eri nri nọ n'ụlọ ọ na-abụ ya ọma dịzi separated n'oyibo ya ọma mkpazi oke na agwa ya na agwa ndị nọ n'ụlọ ga-abụ otu mana ndị kịta bụ ije na-enye ibido ọgụba ahụ pịchaba iyi nwetewo ya kpatara many of them ji abụ emesịa onye ahụ na-erigret ụfọdụ pụtaziri je gbuo nwe ya na ha na ụfọdụ pụtara gbuo nne ha nne ya ụfọdụ pụtara gbuo onye ọbụla a na-emezi maka gịnị o nwere ihe na-eme ya anyị gara ịga you are not there so therefore nye nji wepụtara obere nkụzi ya na ụtụ abụ maka ndị na-ekute nwa ikute je wepụ ya awụrụ ama na ị ga-ajụ m kedu ka esi ewepụ awụra iji ejekwa ịchọwakwa ndị ọdịnala na ọya kpatara ekute nwa ahụ ekwuri ya laruo n'ụlọ ọ bụghị nke a na-agbụ n'ukute ụra na-agba na township ebe unu bi ikute na-agba na township ikute ịmara ebe ahụ ị chọrọ ka ọ bụ na nwa abụ onye obodo ahụ ji edobe ya n'ebe ahụ ka ị ga-anọ ma ọjị ma ose ụmụnna be ndị ikwu na ibe abịa anọrọ ebe ahụ were wepụ ya awụrụ ahụ abụghị ikpechapụ ya arụ na erukwubezi okwu a na-ekwu okwu a na-aga ọfọ a na-ekwu okwu mmụọ a na-apụ ya agba afa mmadụ ihe ọ ga-achọ ka emeri ya nwa ahụ ịgba afa nwa a bịara ụwa agba afa n'isi ya ị ga-anụ ihe ọ ga-achọ o nwere nke ya abụọ bịa ọsị gị ya chọrọ ji ya chọrọ ose ya chọrọ ọkọchị ya chọrọ ewu ị mara ihe ị ga-emeri ya na ọ bụrụ faya oru echi ogbuo ya na ya nọ